If police nọ na this country mụ na gị na-abụ na ọ bụ Nigeria, police nọ na this country chọọ ịlụ ọrụ, fa ga-alụ ọrụ lụkwanụ ya professionally. Do you understand me? This our sister kịta na-abụ Somtochukwu nke ndị Arise TV anụnwa, ndị ori batala na apartment ebe obi na Abuja. Ịghọtago ya nwee try escape or mapụ according to the interview emere ma ndị ihe police na-ekwu. Also one of the suspects na not trial hold this our sister, but wait here bịa karịa anyanwa, so wee rapụzie ya wee si n'elu the 3-story building wee daa. You understand me? Leading Abuja were eme ụlọ ọgwụ before emechi ife niile a na-eme ọlapụ ụwa. Ịghọtago, is so unfortunate na this our beautiful sister Nigeria just happen to her. Ịghọtago, investigation ka na-aga n'ilu mana ka iwee fụ within a space of a short period of time with the effort ma ndị police mere ma the technology faji wee ma forensic and the technology faji wee mee the investigation pịa ejidego mmadụ 12. Do you understand me? And 12 of ndị afọ mere ife a kịta asị na fa bụ ndị Katsina and Kaduna. Ịghọtago, adana onye na-supply ife egbe nọ na Niger Republic, and na fa dịkwa involve in other criminal activities na-emegasị Abuja and those areas. And echefukwana na the gate man, according to ife a na-ekwu, no ebe ọ na-try because one of the suspects according to the police kwuru na ebe ọ na-try, ebe the security man na-try that is ka hapụ ịbata ka nọ wee gbagbuo the security man. You understand what I'm saying? So if that na ya bụ ife na ọ bụla na Nigerian police bụ na ndị na-achị mụ na gị na-abụ na-enyefe ifefa n'ide fa nwee ịlụ ọrụ ya adịrịfa ka ebe a na-aṅụ pure water, ebe ha nwere ike ijidego kedu afọ ya bụ the suspect 12 of them in short period of time. Do you understand me? So that na ụna ha chọọ ịlụ ọrụ fa lụọ ya ọ dị clean, ọ bụrụ nke igbu oge. So mana ya ịpụta na baa sometimes na-ekwu na ada alụ ọrụ na police ada alụ ọrụ na onwe ife na-alụ ọrụ na baa. Ụmụkwere ife na-alụ ọrụ na Nigeria o depending onye ihe ahụ mee. I don't know if you get my point. Etu ọgwa ka si wee megide wee jide nke anụnwa bụrụ agent sorry Igwe na n'aka ya ọ dịka ọ na Port Harcourt Katsina na Rivers State. Do you understand me? Ha mekwe investigation ebe a jidekwe the pastor dị involved na the thing. Na this our sister kịta na ejidego ndị afọ bịa terrorize apartment here. 12 of them kịta asị na na-edite n'ofa and the investigation is still going on. Ịghọtago, iwefu ụdị ọrụ ndị alụrụ excellent work. Nafa usuru ma technology, forensic and track ma numbers phone ndị afụfa bịara rọb because fa wochara ma phone fa ha find ya out na onwe ndị ka na-use that right wee track fa ha ncha niile. Maka gị nwa nọ na Nigeria na commit crime ifirie that na achọ ịchọta gị na ya achọta gị. Onwekwu n'ife dị hidden under the sun. Na the issue na Nigeria bụ that na because of na ada enye Nigerian police infrastructure sometimes na adịghị reluctant ma ọfa na-neglect some ọrụ mana eweta ọdasi from above bịa si na enidili ife a ka execute ya fa ga-alụ ya perfectly without wasting time. Do you understand me? Ebido track ebe ndị niile afọ na-use that right, ebido je pick be ha one after the other. Ịghọtago etu a ka esi wee nweta another this suspect akịta and that's na ebe nweta na fa na-achọ ijekwa another robbery. Ịghọtago, fa gosicha ma ebe fa na-eje edebe ebe fa n'ọfịa nwanne dị na Abuja na-azụ one big rock. Do you understand me? So ị na-commit crime na Nigeria na-efiri that na ọ bụrụ na ha chọọ ịchọta gị na ya na-achọta gị akwa time ka oge take you. Izu ọya pụtara ụmụnna ya na-ezuzugharị ife afa na-ezuzu ị na-ebugharị ebe nọ na social media and ifiri that na ha mara ebe nọ. They know mana ọjọọ na fa enwetabere backup and order si from above si na ife a na a ga-alụ ya anọ nke nwa maka na echete gị bụ na echetego gị. Ịghọtago, but may he has so rest in perfect peace.
nwere ife ọzọ anyị ma anyị ga-ekwu. Ụwa anụnwa nwe ka ụwa dị, mmadụ gafekwala, anyị gafego. Ife ọbụla a na-emeziwo just ka enye onye afọ justice, mana etipịago gị, tipịa ma ife ga-abụ, tipịa ma ya future, tipịa everything about you. Since nke fish magnet kịta na onwege ndị nụrụ ejidere mere ife ahụ, ndị nụrụ bụzụkwa na onwego ndị fajidere, I don't know, but ife na onwebele ife anyị nụrụ. Mana ifu kịta nke this our sister pịa onwe ike because of na ọ bụ a high profile somebody na Nigeria, and onye ndị ọ na-arụrụ ọrụ bata afa ji wee push we na ha ga-achọtarịrị ndị committee this crime. You get my point? Nwanne m avoid ya crime, avoid ya crime, it doesn't pay. Ka emesịa.